Kedu bere ime? Ibi iyo ngene. Agụlụ gbuo gị. Agụlụ gbuo gị ebe a. Nna ga lọta nwụna. Wee bata n'ime ebe a. Be na akụ eri na agụlụ agụlụ gbuo gị ebe a ọsọ. Ko emepere ọsọ. Kọma ọsụsụ gị bịa ebe a ọsọ. Ko emepere onye anụmanụ eso wee bata ya na agụlụ gbuo ụmụnna gị. Agụlụ gbuo ụmụnna gị ebe a. Seba opi ebe a sụsụ gbuo ya ebe a ọsọ. Sụsụ gbuo ya ebe a ọsọ. ka mmadụ agaghị anwụ anwụ. Enyi m biko abụkwala ọgaranya onye nzuzu ahụ n'ime akwụkwọ nsọ nke kwuru sị obi ṅụrịa maka na ihe niile zuworo m, ma
ma mgbe ọ nabara ọrọ gịnị mere o wee bụrụ onye nwụrụ anwụ. Akụ na ụba ya niile, ihe enwe ya niile, ebee ka ha dịzi? Nwanne, chetakwa Dorcas n'ime akwụkwọ nsọ nke aha ya bụkwa Tabita ma asụgharịa ya. Nwaanyị a nyere ụmụ ajadu aka n'ụzọ pụrụ iche ma nyekwara ndị ụwa na-atụ n'ọnụ aka n'ụzọ pụrụ iche. Mgbe nwaanyị a nwụrụ, akwa ndị ogbenye ndị a niile na-ebe, ọbụna dịkwa akwa ụmụ nwaanyị ajadu ndị a na-ebe metụrụ Chineke n'obi. O wee mee ka a kpọghachite Dorcas, o wee bụrụkwa onye dị ndụ na ndị dị ndụ. Gị onye ukwu, gị onye nta, gị onye na-enye enye, ma gị onye na-anarakwa anara, ọ gịnị ka a ga-ejikọta gị mgbe ị ga-anwụ? Enyi m, biko chee echiche. Gị onye ọgaranya nụrụ onugbo, biko ike akwụ na gị n'ime mma. Remember that givers will never lack. Arịrịọ ka m na-arịọ, akpọkwala ya gbawa obi nye nwanne gị. Ihe ọma i mere n'ụwa ka ga-eji cheta gị. Ome mma na-emere onwe ya, mana ome njọ na-emekwara onwe ya. Isi ike n'ụwa mebi ihe ọma. Elu ụwa ọ bụ nke onye? Ihe okoko. Elu ụwa o zuru onye? O zuru onye? Ọ bụ onye kere ya? Ụwa anyị bi n'ime ya, onye kere ya? Ọ bụ nke Chukwu anyị? Elu ụwa ọ bụ nke onye? Ụwa onye nwe ya? Onye nwe ya? Ọ bụ nke onye? Elu ụwa o zuru onye? Nwanne jisi ike mebe ife ọma, ịnụgo? Ife ọma dị mma.